from the bottom of my heart, I am still saying I am sorry for my part in this whole thing. It was not my intention. And when we were check and Messi were work on the madu and almost 90% undi Igbo buying. When we were check on can Messi how are you? Chinmark as far back as 2011. Global Ambassador Munia Neme, Omunbembosai weta ukwo, binye akasino na ka oya dimoguno na, not just nambo onye fukwanu, iyo neme, odikwanu genuine anya, support kwani ya tinyekwu egom, enye chiya kwa megom, tinyekwu enye chiya, enye chiyamu, nsi okay, na onye amakwanu iyo neme, before iya neme, odi ebe September last year, Kanyeri and Modu si anya kwụsị ịna ndị mmadụ ego investment due to na every month a na-asị na ofu investment company crash na egwu na-atụ m na onwe ihe menụ n'ọmụ ka ndị mmadụ ga-akpakarịsị afa due to na ọmụ abụ iru ama ọsị m oke mụ nyere aka draw up ihe a na-akpọ exit plan n'oyibo nsi oke na m ga-enyere aka so n'uche m his own plan bụ ịkwụsị ya bụ investment and ọ gwa m na ndị na-etinyezi ego na-abụ ego ha mee expire ọ da akwezi ka ha tinyekwa ego ọzọ so na December anọrọ m na Nigeria mgbe a ndị anụ na SEC nwere akwụkwọ ha wepụta si na ha amarọ maka the company njichiekwa jejuo ya si gị na-eme ọsị mụ na SEC si na ha amarọ maka the company na ọ bụrụ na ha bụ ndị ochie ihe ndị oyibo na-akpọ Ponzi nsi oke ka ijekwurukwa SEC unu sort out all the matters between you and them and get a headway osimo okay mbịanụ gbakwa tiko ndị mmadụ pụta ha kpọọ m si m na-akwụbeghị ụgwọ njekwulu ha nsị ha ka ịbata nụ na-ada akwụ ndị mmadụ ụgwọ mgbọsị ekwesịrị ịkwụ m ụgwọ bịa ga akwụkwụ m ụgwọ njụọ ha ka ịbata nụ na-ada akwụ ndị mmadụ ụgwọ onwe ihe na-eme gwa na anya eziokwu ha sị m na onwere ihe na-eme na onye na-ajụ ihe abụ onye a na-akpọ maniji ya n'oyibo ọsị m na onwere ihe na-eme na mgbachi nkịtị anakata one day send alụ m message na their company official email si m mekwuzina anything gbasara the company ọzọ na social media na ha achọzi ka m na-ekwuchitelu ha in any capacity si okay nọdụ n'onwe m gbachikwa nkịtị ka ihe na-emekwa na Facebook emekwanụ njesi biko pụta na Facebook ka ịgwa ndị mmadụ nke bụ eziokwu na anyị na-anụ nke a na-anụ nke onwe ihe mere ego anyị nwaanyị eziokwu ka anyị mara si m oke na ọ ya emie so esi m from a representative and ambassador of the company bazia na ordinary investors so lukwa ndị investors ibe m na-eche mbọsị anyị enyechi anyị ego anyị aghọtara m iwe onye ọbụla na-ewe because eso m na ndị na-ewe dị iwe na-ewe m bụ na ọ na-adị m ka ihe niile agwa m all over the years bụ asị so aghọtakwa m ihe ha na-ekwu and aghọtakwa m obi ụfụ ha ji ekwue ana onwere onye na-atụ ụta ihe ọbụla ha bogo m ihe ọbụla ha sigo na mme ya aghọtara m ya azị mmadụ makwa na ihe ha na-ekwu na ha na-ekwu from obi mwute mana so ihe m agwa ha at this point bụ ha bịa ka anyị gbakọ aka ọnụ marụ the lasting solution to this problem. The most important thing bụ ka ego onye ọbụla pụta ụfọdụ tinye ego ha lụtara n'ụwa ha niile ka anyị gbakọ aka ọnụ kịta abụzi oge ịkpọ iyi ịtụ n'alụsị ihe ọbụla sọkwa gị iche ime you are well within your legal rights to do that but ka anyị gbakọgo n'aka ọnụ marụgo ka ego anyị esi wee pụta mgbe ego anyị pụta anyị abịazi amabụ onwe anyị ikpe bịa defend bụ onwe anyị na anyị eme ajụ ihe ka na anyị emere ajụ ihe ama m na at my own point ndị si nọ na wọọlụ m ka ha nụrụ ya ọ bụ na ha nụrụ ya na wọọlụ ma o nwere ka ọ bụ na ha ya anụ ya n'ụwa ha niile anwa mana ka anyị gbakọgo n'aka ọnụ ma ka anyị ga-esi wepụta ego ndị mmadụ atraigo m since ihe a ji wee bido alalụnube m ụla more than 4 hours akwụgo m ọtọ taa arụ and abụ m onye gbalụ mbọ ka m wee nwee the reputation I have today abụ m onye tinye all her best to be where I am today at my age. Ọ na-afụ m ụfụ n'obi that na afa m na-ewu as onye gburu ndị mmadụ wayo and ọ bụrụ ihe mme
mana Sophia ka m obi bụ na aka m dị ọcha and na mma na nye ya bụ nwoke all the best advice anybody can give anybody to prevent this situation from happening. Mmegbu onwe m, as much as na nchọ igbu onwe m, mana mmegbu onwe m ga-anọ ndụ fisi ya bụ ihe. Ndị mmadụ na-akpọkwanụ ndị nne na nna m na ndị bụkwanụ ndị ọyị m na-akpọ ha na-akpọ ha iyi na-ekwu ihe niile na-asị ha na ha ga-egbu ha, kpọọ na redio steshọn asị na ha ga-egbu ha. Ego m ihe niile nna marọ, ma ndị si na m mere abọshọn, ma ndị si na mụ na ya bụ nwoke na-ayị, ma ndị si na ọnya ma bụ onye na-akwụrụ m ụgwọ njem niile m na-eje n'obodo oyibo. Anụgo m ihe niile ana ọ na-ewute m maka mma na ọ bụrụ eziokwu, but o nwere ihe m emenwu. Ọ ihe ụwa wete, ọnwụnwa na-abịalụ mmadụ. My only commitment at this point is to do all my best to make sure I help people get their money back. That's all I'm committed to doing now.